Otu Rotary Club International agago n'ihu wenye onyinye nkwanye ugwu Paul Harris Fellow wee nyegara onyeisi ndị uwe ojii na steeti a bụ CP Aderemi Adoye. Ndị nọchitere anya ya bụ otu nke mpaghara 9142 nke ọ bụ steeti dum enwere na mpaghara ọwụwa anyanwụ ala anyị a nakwazi Akwa Ibom tinyere Cross River State mejupụtara bụ ya chọrọ ya bụ onyeisi ndị uwe ojii na steeti a mma pụrụ iche n'isi ụlọ ọrụ ndị uwe ojii nke Anambra State dị na Amawbia n'okpuru ọchịchị ime obodo Ọka South ebe Paul Ezeoke ga-esikọchapụrụ gị akụkọ a. Nke distrikti a bụ Maazị Akan Emma onye du ndị otu a wee bịa ịfụ kọmishọna ndị uwe ojii sịrị na ugwu akwanyere ya bụ maka nkwado ọ na-enye ndị Rotary na mbọ ọ na-agba ịfụ na-akwụsịrị ọrịa ntụrị ụkwụ n'akụkụ ụwa niile. Maazị Emma rụtụrụ aka na onye kọmishọna ndị uwe ojii a so n'ofu onye na ndị Rotary na-ejikọ aka n'ogologo mgbe gara aga iji wee fụ na ọtụtụ mmadụ ndị bi n'akụkụ ụwa dị iche iche anaghị ata afụfụ site n'aka polio. Ọ sị n'otu a na-elegarakwa anya na mbọ kọmishọna ndị uwe ojii na-agba iji wee fụ na enwere ezi nchekwa ịkwalite iwu na udo na Anambra steeti kemgbe o ji wee malite ọrụ. Onye gọvanọ nke ndị Rotary a kọwara kọmishọna ndị uwe ojii dịka onye dị iche iche Chukwu nyere Anambra steeti wee sị na onye na-eme otu o si eme kwesịrị ka a na-agba ya ume na-enye ya nkwado iji wee fụ na o mere karịa ka ọ na-eme ugbu a na ijere ndị mmadụ ozi ma gwa ya na ọ na-atụ anya na ọ ya emekwu karịa ka ọ na-eme na steeti a na Naịjirịa n'izugbe. N'okwu nke ya ka ofu na onye so na ndị otu a bụ Maazị Chika Ikweme sịrị na otu a dị njikere ijikọ aka ha na ndị uwe ojii iji wee fụ na ndị otu ha ghọtara ọtụtụ uru na ọrụ dị iche iche dị na klọb a iji wee fụ na-akwalitere obibi ndụ ndị mmadụ. Maazị Ikweme sịrị na otu a na ndị uwe ojii ga-ejikọ aka na-alụ ọrụ iji wee fụ na enwere ezi nchekwa n'obodo fụkwa na ebe ọbụla a chọrọ enyemaka na a ga-agbata ọsọ enyemaka. Ka ọ na-azaghachi ka CP Adoye kelere ndị otu a maka ugwu ha kwanyere ya ma kwe ha nkwa na ya ga-agba mbọ fụ na ya na-atụnye otu nke ya iji wee fụ na-akwalite obibi ndụ ndị mmadụ imekwa ka ndụ kara ndị mmadụ mma ebe dị iche iche. Ọ gwara ndị otu a ka tinyekwa aka n'ịfụ ha gbọpụtara ndị ekwesịghị ịnọ na nga ka afụ na ha nọkarịrị oge ha kwesịrị ịnọnụ. Iji nkọrọtọ otu a wee chọọ onye kọmishọna ndị uwe ojii mma so n'ihe mekwara na njem mkpọtụrụ a. Si na Amawbia nke na kansụl Ọka South, abụ m Paul Ezeoke.